Nke a bụ ọdụm n'eziokwu, ya na onye nwe ya na-egwu egwuregwu. Ị nwere ike na-ajụ, a na-enwe ọdụm enwe? N'ọtụtụ mba, agwaetiti dịpụrụ adịpụ, a na-azụ ọtụtụ ụmụ anụmanụ ndị dị oke egwu dịka ị na-ahụ n'ahịa onyonyo a. Lekwa otu esi achịkwa ya isi ya. Ọ dịghị ata ya, ọ dịghịkwa aga ya mbọ, ọ dịghịkwa emerụ ya ahụ. Ọdụm ị na-ahụ dị ize ndụ, ma n'ihi otu ọzụzụ na otu esi wee chekwaa ya oge ọ dị obere, a pụrụ ikwu ma eleghị anya ya na onye nwe ya ga-adị na mma. Ngwa leenụ ihe onye zụrụ ya kwuru. Untuk menghadapinya. Hari ini saya kena gigit, mata saya sampai berlubang. Tapi kami bersyukur karena dalam jangka waktu yang dekat. Masalahnya, walaupun terjadi kecelakaan, itu sebenarnya bukan kesengajaan dari binatang itu. Tapi memang ukuran dia hanya seperti itu. Ọ na-esiri ya nri, siere ya nri nke ọma, ma mee ya obiọma. Ọ na-ejikwa aka ya hụ na o butere ya nri ahụ. Ngwa lekwa anya. Ihe ndị ị na-ahụ ugbu a bụ eziokwu, bụrụkwa ihe mere eme. N'ihi na ndị Okwu Igbo film production na-emepụta ihe ndị mere eme ma bụrụkwa ihe ndị bụ eziokwu. Ị hụrụ ebe ọdụm na-eri indomi? N'eziokwu, edepụtara ihe ụfọdụ n'ihu ihe onyonyo a iji mee ka ịghọtakwu kpọmkwem. Nwa amadi a ga-agbalị ịhụ na ọ chụpụrụ ya bụ ọdụm, maka na o yiri ka ya bụ egwuregwu ọ na-achụzi ife n'ahịa ọzọ, ma ya bụ ọdụm agaghị emerụ onye nwe ya ahụ. Otu a ị na-ahụ n'ahịa onyonyo a ka ya bụ onye ya na-azụ ọdụm a, otu ha bụ si anọ oge niile. Gịnị ka ị na-ahụ? Ha na-egwukọ egwuregwu ọnụ. Ihe onyonyo ndị a bụ ihe ngosipụta otu ịzụ ụmụ anụmanụ. Ịzụ ụmụ anụmanụ adịghị adịcha mfe, ma ị gbalịsi ike wepụta oge zụọ ya, ọ ga-enye gị ihe ị chọrọ. Setiap waktu, setiap saat nalurinya selalu berubah-ubah dan tidak pernah menentu. Dan itu adalah bagian yang menantang bagi saya untuk supaya tahu sebenarnya binatang bos itu bagaimana, apa yang harus saya lakukan. Makan apa yang saya makan dekat. Ma ihe niile a na-egosi unu n'ahịa onyonyo a bụ kpọmkwem ihe mere eme ma bụrụkwa eziokwu. Ọ bụ ọdụm ka ị na-ahụ ihe, ọ bụkwa ya na mmadụ nọ ihe a.